Umazoku Igwe. Yes. Mama Pogo no Ogbo. Yes. Umazoku. Aya kenai aya fabu afunze beoku. Yes. Yes. What I'm going to do in the next few minutes is a ceremonial act of the New Yam Festival of Enugu community. I stand here today based on the authority handed over to me by His Royal Majesty Igwe Oslabwe III. The man who added glamour, style, and respect to kingship in Igbo land. An encyclopedia when it comes to Igbo custom and tradition. A master and second to none. What I do today, I do it with authority, full authority. Armed with authority. The symbol of financial authority. Yes.
Where's that number police there? Come back, guys. The police there. But I don't want to assume that we will. I have to make it. And I also, even I will also, I get with it. I get with it. I'm going to go. I want to go. I should have a chance to confirm. Onye ezigbo nwa na wuro ngwuru. Ọ bụ nwe chetenna. Mmadụ na-agwakwa dị na juga. O si life everlasting ọ gwara nwa ka ọ dị. Ọ bụ eze abụrụ amụtara nwa uru ara bebata. Nwa ka nwa wụ life everlasting. Nwa ka nwa achetenna. Igwe. Anyị ndụ anyị ezigbo nwa anyị ezigbo ego nke ọrụ anyị so ya n'ahịa ekele m igwe onugwu kwa ahụ goji tata ka enugwu na awaji lifestyle banana. I follow the bag or the wafa. Give them a chance to I follow the shit family. OG get good. The body changes over. What you want to face more. The man I put them on no. So they're really people.